ụbọchị m jere egwu n'Izọgụ n'ihe eme ka m si bịa wee pụtalụ na Nkwachi ebe niile wee bụrụ sọsọ mmọnwụ wee jụba afa ife na-eme fasi na Ikeji ndị Izọgụ elugo welituze na moto ka m chọrọ ụzọ m ga-esi n'alụ n'obi. I'm going to watch it live and direct. Oye ruko funanya. Atakuraja.
Aruso Binane, Dickiness in Kwampaka, Kwachi 2025. Aruso Binane, Dickiness in Kwampaka. Obitage Obrisi, Kumbangu. Wow.